ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Asị nka fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m ngwu ọbụla onye ji eko wee ezigbo ngwu ya akwanahụ ya. Asị m onye chụwa ya nya daa. Onye gwọrọ anyị ọgwụ ya sara n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Asị m ebe bere ugobere nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya. Asị m na akakaka ya ama anyị, jijiji anya ama anyị. Asị m na anyị ga-ede ude. Asị m na ihe ọma ga-emere anyị, na anyị ga-azụ ka afịa, na ya ama ana ka afịa. Asịrị m ihe anyị ga-eri bịa, ihe eri ya bịakwana. Asị m onye chi na-akwụ anyị ama acha, mpama ya aba na nke ya. Onye fụrụ anyị cheta nwụ ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. Onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise. Abụkwa m Ugochi tubelu Oraifite adama. Anyị na-agbụ alụ. Abụ m onye nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwa ọrụ mmụọ dị iche iche. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taa bụ uru ọ bara mmadụ ịkụ alụsị mbamba. Ofu ihe ịmara na the world we are living in a competitive world. We are living in a competitive world. A sị na onye alachara ọnụ ya, ụgụrụ alachara ya. Na-adị agba aka achụ ife na-ata alụ. Eneghị anyị iwe onye na-eme biznes. Ọ na ịma ọnụ nwere uru ọ bara n'ihi eme ihe dị n'ụzọ gị wee kụọ mmụọ mbamba, ka ọ ga-abụ onye si na ihe ị na-eme ama enwe isi, mmụọ apịawa ya azụ, okwere na ọ na-eme ka oke ghara ide efuzinu. Ịma ọnụ nwere onye bụ na anya ukwu na-ewu ewu, kedu ka isi wee dị, kedu ka ihe ọma ga-esi wee mere gị. Ịmara na ihe emezi ihe dị n'ụzọ gị ka gị na mmụọ kwụrụ. Mmụọ ị na-egburu anụ, onye abụ onye ga na-awọchi ya back. Ọ bụgoro ndị ụka ọbịa, mmadụ na-enwe spiritual director, onye ọ na-eso olu seed. Ihe o ji eso olu seed ya bụ na onye ma abụrụ onye ị na-eso olu seed ga na-awọchi ya back, na-ekpe ekpere, na-agbọkuchie na mmụọ ọbụla ọ na-efe, na mmụọ ọ na-ekpere bụ ka ụzọ gị ghara ichi, ka ego ya bụ ego iji esonyere seed, ka ihe ọma na-emerụ ka ya bụ ego wee na-abịa. Ọ na-eme mana ụka, mana ọ bụrụ na ị nwere ike iri emie n'ọfụ, ị mara na nnake gị akwụ, maka na ị na-idiri mmụọ gara oversee gị in the spiritual realm. Maka na ịnwụ dị ka mmadụ, ị dị afụ beyond your nose. Ị kwesịrị ka ị nwee mmụọ na-aba akị gị. Ị kwesịrị ka ị nwee mmụọ na-aba akị gị, ka ọ ga-abụ onye ọbụla na-echere gị aja echiche, ocheche o were isi eburu. Ọ ihe m na-ekwu maka ya. Ọ bụrụ na ị bịa na Ugochi tubelu ọdịnala temple, ị bịa kụọ mmụọ anyị ji arụ ọrụ mbaa, mmụọ na-apụ apụ. Igbo onye ụfọdụ ndị mmadụ anọgo obodo oyibo many years, onwere ihe ọ nọpụtara. Ụfọdụ ndị mmadụ na Naịjirịa zụọ ahịa for many years, onwere ihe ọ zụpụtara. Ịmụrụ na ime ahịa ebe ị na-azụ ahịa, biznes ahụ ị na-eme, na-enwere lot of competition. Ịmụrụ na ọfịs ahụ ị nọ na o nwere lot of competition, ndị ntaji anya na ya. Kedu ihe kpatara iji wee chọọ ịgba onwe gị nkịtị? Ịghọtalụ? Ọ ga-enwe mmụọ ịkụrụ mbamba ị na-egburu anụ. Ọ mmụọ a gara apịachara gị ụzọ, na-ene anya fụ na onwere onye ọbụla agbachiri gị ụzọ, ka ị wee na-enye ya oke ya. A na-akpọ ya personal relation. Example, ọgwụ onye na-eje n'ọfịs. Ana m ekwu na nna anaghị karịa ihe ọmụmaatụ. Ihe nji alaghị ihe ọmụmaatụ bụ na ichefuo ihe m kwuru, cheta ihe nji wee maatụ. Ọ bụrụ na iwu onye na-abụ ịbịa n'ọfịs na ị na-achọ kọntraktị, i wee bịa wee jee miticha ndị directors, ndị ọ bụ ọrụ ha ihe gbasara approve that contract. I wee gwa ha na ị ga-eshow ha personal relation.
a na-akpọ PR that ị ga-enye ha their own court. Ị na-ekwe ha ụdị nkwa dị etu a, ihe ọ ga-eme ha bụ ha ga-agba mbọ ịfụ na ya bụ kọntraktị ruru gị aka. Ha ga-agbakwazi mbọ na o nwere onye ọbụla ga-eme ka ya bụ kọntraktị ghara ịsụ, maka na ya nwere ya kọntraktị mebie oke nke ha ma erugo ha. Ka ị ghọtara ya? Etu a ka o kwesịrị ịdị gị na mmụọ. Ị kwesịrị inwe anya na-afụrụ gị na mmụọ, because ekwuola m mgbe mbọsị nkụzi gbasara spirituality na before ihe ọbụla eme na this gross material, that is this world, physical world, o take go on form in the spiritual realm. Mesịa ya ebe a before mee anya wee fịa n'ụwa. Ịghọtara ya? So mana inwe mmụọ na-afụrụ gị ụzọ. Example, o nwere ọtụtụ ndị mmadụ ndị kụrụ mmụọ anyị ji arụ ọrụ mbamba. Every nkwụ ọbụla anyị na-egbu egbu. Ịbịakwa echi, ọ bụrụ na ị nọ okirikiri Anambra steeti, bịawa na Oraifite, echi anyị ga-egbu eburu na abụ. Mana abụrụ m onye na-eshi o testimonies, abụrụ m onye na-eshi o all those things. Ịghọtago? Because na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo, and enwere m time. Enwere every day ọbụla work load. I didn't want him time even for myself. My mission is actually to help people live better life. Every nkwụ ọbụla na-awụ Thanksgiving. Mbọsa anyị ji egbu eburu wee appreciate eburu ndị mmadụ na-akpụta eji ekene mmụọ na ihe o mere ha. Example, ịbụ onye na-azụ ahịa ike. Ịbụ onye na-azụ ahịa ike, ụfọdụ na-abịa kwe mmụọ nkwa ihe mmụọ ga na-emere ha. Mmụọ a na-aba aka ya. Mmụọ a na-aba aka ya, ọ na-eje eje na-ana. Ịbụ onye n'obodo oyibo, biznes ị na-eme, ịma ọ n'ime ibe backing ka mmụọ na-aba aka gị. Ịmarọ etu ahụ o si wee bụrụ na ndị na-azụkwa ahịa na Naịjirịa n'idikwara onye na-aba aka ha. Ọ bụrụ onye na-azụ ahịa importation, onye idire custom officer ya wụ friend. Ịghọtara ya? Etu a ka isi wee n'idikwa na mmụọ ga na-aba aka gị, ga na-eme ngwa ahịa na-aga n'ụzọ, ndị ọ na-acha n'ụzọ ngwa ahịa ya gaba. Ọ ihe awa ọrụ mmụọ na-alụ, maka na igburu mmụọ anụ n'ihe oke ya. Mmụọ a na-echekwa gị. Ụfọdụ na-emekwa ọbụ na ngwa ahịa ha jebe n'ụzọ ha egbuoru mmụọ anụ, mmụọ na ahịa anarụ ha egbuoru mmụọ anụ. Ọtụtụ ndị mmadụ na-abịakwa bịa kụọ mbamba na Ugochi na temple ka mmụọ a na-apụ apụ chekwaba gị na ezinụlọ gị, chekwa biznes ị na-eme. Maka na ị nwere ike isi na onwere onye tabiri omejie, o nwere onye na-ewe iwe, kedu ihe iji wee dị. Ịghọtalụ? Ọ ihe kpatara o ji wee kwesị ekwesị na ị ga-akụ mmụọ mbamba. Ndị ụka ọbịa na-emekwie, na-enwe onye ha kụrụ mbamba, ha na-eso olusid. Ma nke a bụrụ ọsọ osi, ọ mmụọ ka ị megburu anụ. Nwere ike isi na mmụọ biznes nke a na mmegburu anụ, ihe dị etu a mere na mmegburu anụ. Mmụọ a na-aba aka gị. Agbazi na nkịtị na onye gba nkịtị chi ya agba nkịtị. Ọ na ịmọrọ na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. Gbaa mbọ mechi ihe dị n'ụzọ gị. Ikwezi na ka ọ na-abụ ịkpatacha ego anọkọta ofu ihe tipịa ego gị. Ụwa anyị nọ n'ime ya dị omimi. Ọ gwazi ọtụtụ ndị mmadụ ndị gị na ha na-emekọ ihe, mana ebe ị na-azụ ahịa, mana ebe ibi. Ọ bụrụ na ekwuru ka nwoke si akwụ, ịda ka nwaanyị si ada. Kwụrụ n'ụkwụ gị na-abụ ka ị wee pụta ihe, ka ị wee dee ude. Ọ nwekwa ajụjụ ọnwụ na ị chọrọ ka ị jụọ n'ihe gbasara Ugochi ọdịnala temple, ị jụọ. O nwere ndị anyị na-agọrọ ọfọ every day ọtụtụ ọbụla mma abịa na temple ga chụọ aja. Harmony rituals, o nwere ndị anyị na-achụrụ aja every day. Ndị enyi anyị na ndị enyi temple anyị na ndị kụrụ mmụọ anyị ji apụ mmụọ na-apụ apụ mbamba, o nwere ndị anyị na-agọrọ ọfọ every day. Ị nwekwara ike isonye ịchaatị m na WhatsApp ka m gwa gị ihe ị kwesịrị ime ka ị kụọ mmụọ mbamba, ma ọ bụ ka isonye na ndị anyị na-agọrọ ọfọ na-achụrụ aja everyday maka open doors. Ihe m na-alụ maka ya bụ ihe gbasara awele, open doors,
mana anyị na-ebu ụzọ gbaa famili emi mara na o nwere mmụọ ọbụla na-agbago ụgwọ, o nwere mmụọ si na ikwu nne gị ma mmụọ si na ikwu nna gị, mmụọ ndị emejọrọ emejọ ihe biko ndị a ga-achụrụ aja anyị chụọrọ ha aja ha chaa n'ụzọ. Anyị mezielu gị oke awele ọ na-aga, anyị adịghị eme oke ite maka ihe anyị na-eme ụwa aja ka anyị na-ekwu, anyị na-achụ n'isi ụmụ mmadụ ndị kpọrọ anyị ọrụ wee mezie achụ anya bụ aja ụga a sị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị. Onwe ozi ọbụla ma ihe na-agbagwoju anya n'ihe a nkụwara kịta maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendịana m akwụkwọ ozi na ma WhatsApp m 0805 7837 672 ma ọ were aha chọọ m Ugochi tubelu Oraifite na Facebook. Aga m enyere gị aka. Ebezina akwa. There is no problem you will solve by mere crying. Stand on your feet. Never give up. Enweghị ọtụtụ ndị mmadụ nọ n'ọnọdụ Eze-Ana nọ n'ọnọdụ arịrị ndị karịrị gị, mana taa ha bụ ndị na-enwe aṅụrị. Ebezina akwa, nwere ihe ya asọ wuti akwa. Stand up on your feet and say no to humiliation, say no to poverty, say no to challenges that is overwhelming you. Come back to your root. What you don't know is really a mystery to you and not to all. And all these your challenges, some of them is because of your ignorant. Because our jewel Kuruna, my people is suffering because of ignorance. Some of these problems in yoga minor thing will solve it. But here your ancestors and entities of powers for your lineage each other make up, I'm so sorry. Recognition or you hatch on. Ka kwuru n'ụkwụ gị na-abụ maka na adị oke ibe nọ na-agwa agwa. N'Ugochi tubelu ọdịnala temple anyị nwere entities of powers they dey charge of so many things. Akwụkwọ sị ọ bụrụ na ị nwere ego, ọ bụrụ na ị nwere ego obere gbaa afa ka a mara ihe dị n'ụzọ gị ka ị mara ka anyị esinyere gị aka. Mana ọ bụrụ na ị nwere ozi ego na ọkọrọ ka onye iyi ebite chebe ihu na east ebe Ugochi tubelu ọdịnala temple is located. Where your entities of powers kpọkuo chi ụwa gị, kpọkuo your ancestors, kpọkuo entities of powers na-arụ ọrụ n'Ugochi tubelu ọdịnala temples wee ha biko na-echọrọ ka iketa oke na aja na ọfọ niile anyị na-agụ na Ugochi tubelu ọdịnala temple kwa ụbọchị. Wepụta time from 6 o'clock to 11 o'clock. Wepụta a particular time ị ga na-enwe like few minutes chee ihu na east. Ọ bụrụ na ị nwere ọjị jide ọjị, ọ bụrụ na ị nwere nkwụ ọkụ ịgbata nkwụ ọkụ na short, ọ bụrụ na ị nwere nkwụrụ ebe a wee kwubie okwu. Your two things. Do this in 21 days. Bido taa wee do 21 days. A lot of people na-enye testimony. Ana m ekwubi okwu every day. Ndị ọbụla nọ na-eche ihu na isi wee nere otu Ugochi tubelu ọdịnala temple wee na-akpọkwu ha ji emezuru onye ahụ ihe ọ na-achọ. Ọ bụghị na onye ji ezigbo obi. Ọ bụrụ na ijiri ego iji emezi ihe dị n'ụzọ gị mana ị very sincere wee na-ayọ ndị gị na ha so si ha biko ha nyere gị aka ka ị nweta ego na ịnweta ego na ị ga-eme ihe dị n'ụzọ gị, believe in me, they will give you money. Ka nwoke na-afụ gị n'anya ka nwaanyị na-afụ gị n'anya. Agba mbụ ọtọ n'ogbe, agba abụọ ọtọ n'ogbe, ọsọ ogbe ka a pịrị akụ. Ị n'obodo oyibo 5 years 10 years nwere ihe nọchatara. Ịmụrụ na ihe adịghị eme na nkịtị. Mana ebe onwe nkịtị si na na-etrai kwana ịma na ike agwụgwọ gị na ndị ebe ọ na ike agwụrụ ebe a ka ike ya agwụchi gị. Daalụkwanụ ka chi tata gbapụtara anyị ihe ọma ka anyị dee ude ya gazie.